Gịnị wụ malaria n'asụsụ Igbo? Ọrịa anwụnta. Ọrịa anwụnta. Nye m ego. Malaria ọrịa anwụnta. Ekene m gị. N'ikpeazụ, gịnị wụ nọọsụ n'asụsụ Igbo? Ha. Wahala. Ya na-asọpụkwa na enwe gba ọsọ. Gịnị wụ nọọsụ n'asụsụ Igbo? Ịma na anyị ka ndị nọọsụ. Ọkwa efu na anyị ka ndị nọọsụ. Gị onwe gị wụkwa nọọsụ. Gịnị wụ nọọsụ n'asụsụ Igbo? Nọọsụ. Nọọsụ. Nye m ọgwụ ya n'aka o. Ọ dị mma. Malaria n'asụsụ Igbo wụ ịba. Ịba. Hai. Ịba. Nọọsụ n'asụsụ Igbo wụ onye uwe ọcha. Dịka esi nwee ndị uwe ojii, ndị polisi, maka na akwa ha jiri nji, a na-akpọ ha ndị uwe ojii. Otu aka sikwa nwekwa ndị nọọsụ aha akwa ha na-acha ọcha, a na-akpọ ha ndị uwe ọcha. Kedu ka obi si dị gị ugbu a na ego niile ilitecha mechakwa funarị gị n'aka? Nna ya gwa gị biko mgbe a gị gba ọsọ eju. Obi dị m ụtọ. Obi dị gị ụtọ? Maka na ihe m amarọ, amaghị m ya kịta ugbu a. Ọkwa ya? Ya, mana o dịkwa m anya obi adịkwa gị ụtọ ego a na-agbala gị aka. Ọkwa ka ọ ya adị o. Ihe ka ya ya eme nke ego a na-agbala gị aka. Isi na kere nke na onye ọgba mmiri ka ọ bụ dị. Gị ba eme ego agbala gị aka na ego obi si dị gị maka na ego ọ dịbụ gị n'aka mechaa anya niile pụọ. Amaghị m ihe m ga-ekwu kama na ihe mere m ji aga n'iru bụ ka m mara ma m ga-azata ajụjụ ndị ọzọ. Ọ dị mma. Tupu anyị abịa na njedebe ya bụ ajụjụ na asịsa, o nwere okwu ndụmọdụ ị nwere inye ndị Igbo na-amaghị asụ Igbo? Ndị be anyị ekele m unu. Okwu ndụmọdụ m chọrọ inye ndị otu m na-amaghị asụ Igbo, na-amaghị ihe asụsụ, amaghị okwu Igbo bụ ka anyị jisi ike, ka anyị ga-amara okwu Igbo na anyị bụ ndị Igbo. Anyị agaghị ahapụ asụsụ be anyị sụba asụsụ ndị ọzọ. So ọ gwụla ihe m chọrọ ikwu. Ọ dị mma. Anyị ọcha. Igbo bụ iwe ekelekwa m unu, biko tụsara anyị ejije abịa akara akala ịhụnanya makwa na akara mmasị, tinye okwu na ọdọ okwu. Ụmụ ihe niile a jụrụ ebe a, one ka gị onwe gị ma tụnye ya na ọdọ okwu. Ekene m unu. Demen.